Ndị be anyị, daalụnụ. Abịakwa m ọzọ ka m na-akọwara ndị Igbo anyị otu anyị si asụ Igbo. Ọ bụrụ na ị na-alụ ọrụ, ị na-agụ akwụkwọ, ị na-azụ ahịa, i wee chọọ ka ị gaa n'ụlọ akụ wee gaa were ego, ngwa, gwazie onye a na-alụ ọrụ, onye a na-ahụta maka inye ndị mmadụ ego n'ụlọ akụ. Inye ọmụmaatụ, ọ bụrụ na ị chọrọ iwere ihe ndị oyibo na-akpọ 100 naira, ngwa, gwa ya na ị chọrọ iwe 100, 100. Ọ bụrụ na ị chọrọ iwere 200 naira, gwa ya na ị chọrọ iwe 200, wee gawazie. Ọ bụrụ na ị chọrọ iwere 1000, nke ndị oyibo na-akpọ 1000, gwa ya na ị chọrọ iwe 1000. Ọ bụrụ na ị chọrọ iwe 2000, sị ya na ị chọrọ iwe 2000. Ọ bụrụ na ị chọrọ iwe 1 million, nke ndị oyibo na-akpọ 1 million, sị ya na ị chọrọ iwe 1 nde, nde, 1 nde. Ọ bụrụzie na ị chọrọ iwe 1 billion, sị ya na ị chọrọ iwe 1 ijeri. E nwere ijeri 2, ijeri 3, ijeri 4, ijeri 5, wee guruzie gaba. A sịkwana na ịmaghị nọọ ya mere na ịsụ. Anyị ga-ahụ na anyị na-akụziri unu Igbo.